Nigerian Society of Engineers Alakanke Anambra State eguzola Oriaku Mary Jane Okoli Dika Nwanyi mbụ ịbụ onye isi oche nke society a maka ọkamalite afọ 2024 were afọ 2025 ka anyị sonyere Chukwuemeka Mmodị mbụ onye kwuru na Oriaku Okoli bụ ya bụ onye isi oche nke 14 nke otu ahụ eguzoro ya n'Ọka ya na ndị ọzọ mejupụtara ndị isi ọchịchị nke otu ahụ kiri ka aka nha n'uju. Mgbe ọ na-ekwu okwu ka eruchara ya n'iyi ọrụ, Oriaku Okoli kwere nkwa na ya na ndị ya bụ otu ga-ejikọ aka ọnụ wee rụọ ọrụ pụrụ iche nke ga-eme ka ọ bụrụ ọkaibe n'otu niile dị na steeti a. O nwekwaziri n'ihu wee kpọkuo gọọmenti steeti a nakwazi ndị na-asụkasị ahịa dị iche iche na steeti a ka ha na ha rụkọ ọrụ ọnụ were mejupụta ebumnobi aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo nwere maka steeti a, ya nakwazi ịhụ na ya bụ otu bụ nke ebugoro elu n'oge ọchịchị ya. N'okwu nke ya, onye isi ya bụ otu n'ala anyị bụ Nigeria bụ Oriaku Margaret Oguntola bụ onye Oriaku Rose Madaki nọchitere anya ya gakwaziri n'ihu were kwe nkwa na ya ga na-akwagide ya bụ ndị a ewere ọhụrụ ka ha na-elekọta ya bụ otu anya n'Ọka ma yọkwazi gọọmenti na ndị mmadụ ọkachasị ndị nwere ego ka ha nyere ha aka imejupụta ezigbo nye niile ha bụ n'obi gbasara ya bụ otu n'Ọka. O kwaziri mkpa ọ dị na gọọmenti ga na-etinye ego n'ịkwalite agụmakwụkwọ ụmụ nwaanyị n'ihi na ọ ga-enye aka hụ na ha na-eme ọtụtụ ihe ndị ụmụ nwoke na-eme nwekwazi ike bara ala anyị uru. A nọkwaziri na ya bụ mmemme were nabata ndị sonyere ya bụ otu ọhụụ site n'idu ha n'ihe ọrụ ma nyekwazie ọtụtụ ụmụ Anambra ndị nke rugoro ọrụ pụrụ iche na steeti a onyinye n'Ọka. Abụ m Chukwuemeka Mmodị.